Ifesinachi udo. Ifesinachi udo. Ifesinachi udo n'ọganiru. Ifesinachi Ifesinachi udo n'ọganiru n'anya ka anyị ji aga. Ifesinachi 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 udo n'ọganiru n'anya ka anyị ji aga. Ifesinachi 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 udo n'ọganiru n'anya ka anyị ji aga. Ndị na-ekwu bụ Ifesinachi Egbuoma n'Egbuoma, ndị eji amatụ Ifesinachi bụ ọkasị akasị na ihe Igbo pụrụ iche na ihe nwogo yiri chacha na mmadụ ka eji aka na mmadụ ka Ifesinachi ji wee kalịsizienu na mmadụ bụ n'afịa zụrụ azụ mmadụ ka iji kalịsie n'Egbuoma. Ịbata n'Ifesinachi, anyị nwere ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị kpatara ego oyibo, anyị nwere ndị chiri echichi, anyị nwere ndị nze na ọzọ. Ịbịa n'Ifesinachi, anyị na-agbapụ mmiri n'obodo, anyị na-etinye street light n'obodo, ife anyị na-eme kalịla akali, udo na ọganiru eji mali Ifesinachi egredi n'Egbuoma na nye enweghị oyiri chacha. Asị na ife dị mma n'elu ụwa ya na anya bụ nwanne. Ifesinachi bụ ọkasị akasị na anyị bụ pụrụ iche, ife anyị na-eme n'Osinachi aka Chukwu dị anyị na-arụ n'elu ụwa. Ndị anyị na-ekwu bụ Ifesinachi Egbuoma n'Egbuoma, ndị pọpụlụ iche, ife anyị na-eme dị iche. Asị na mmadụ ga-eji aka, Ifesinachi nwere mmadụ, anyị nwere ndị gụrụ akwụkwọ, nwekwa ndị kpatara ego oyibo, anyị nwere mmadụ n'ụwa niile na mba dị iche iche ka anyị nwere mmadụ. Mkpa anyị je kwaba Ifesinachi udo n'ọganiru n'anya ka anyị ji aga. Ifesinachi udo na ọganiru n'anya ka anyị ji aga. Ifesinachi Ifesinachi n'anya ka anyị ji aga. Ifesinachi udo n'ọganiru n'anya ka anyị ji aga.
ndị Ifesinachi ji bili na mmadụ ka iji weta ebube maka na ada ekwu na nkịtị egbube ọnụ nkịtị ọ bụla ịkọ aja mbenenu na mmadụ ka eji aka n'enu ụwa ndị Ifesinachi ji bili chairman Obiakene Chief Kajetan Nkabụwa Akụchinyere 1 of Egbuoma National Chairman Ifesinachi age grade na Egbuoma nne ochie bilio onye amachiri anyị gaba n'ọchịchị gị dị anyị arụ mmanụ maka na asị na ife agba n'aka na-ejiri onye ekele ya Sir Clement Azubike Akpaka Eze Chinyerugo Chairman Inauguration Planning Committee Head Africa and International Subdialysis Compliance Access Bank PLC kedu maka Prince Barrister Israel Chukwujekwu Ogbuehi Eze Idigo Eziokwu bụ ndụ CEO Chuks Law Consultancy Limited Coordinator Edgbare Legal Clinic London President Igbo North London Resident Association INLRA Chief Benunde Bilie Ezugonna 1 of Egbuoma Nisobili Ben South Niduso Chairman CEO Ben Voss International Company Limited Donodi ha nwa bude onye ọma Obiakene ihe mere dị mma 1 of Egbuoma onye ọma ndị Isobili ọmọ nwanne na jungle nne ochie Obiakene ọmụ nwanne na jungle member Ifesinachi age grade na Egbuoma na Sweden ka ị na-eme mmanụ the Capital kedu maka patron and matron anyị Mr. and Mrs. Isaac and Ngozi Okafor na USA kunu na-eme ọfụmanụ ndị nna na ya ekele kedu maka Sa Uchenna Atọ Davis Obikodo akara Ifesinachi nwa eziokwu bụ ndụ ofu Egbuoma America ka ị na-eme ọfụma member Ifesinachi age grade na Egbuoma Prince Kenneth ihe gbaba mụọma Eze anọga Eze dị egwu nke mbụ na Egbuoma Idi Amin Chairman CEO Kenos Ventures Limited na Amsterdam Holland ị na-eme ọfụma member Ifesinachi age grade na Egbuoma Chibonye aka bụ eze dị ma kụzi ọnụ 1 na Egbuoma CEO aka Amsos Group of Companies Limited onye ọma iso n'Ifesinachi
iso na ndị Ifesinachi ji bili. Ezi maka High Chief Anthony Okonkwo Udakpu Enyi 1 of Egbuoma, Chairman Chief Executive Officer Royal Tovic Nigeria Limited, Udakpu Enyi Ugburu Akabali Gbego Elisi. Kedu maka Sir Engineer Charles Obioha KSM, ebe nọ ka nọ wee malụ na o nwere gadi emekpọtụ The Gentle Lion, obere agụ n'Ọstra nwa Egbuoma ekene gị, memba Ifesinachi age grade. Sir Francis Anayo Chukwu anyị ndị Igbo, onye ma bịa kene iso na ndị Ifesinachi ji bili. Knight of St. John, member Ifesinachi Planning Committee na Canada ka ị na-eme mma, onye ma bilikwa obere agụ n'Ọstra nwa Egbuoma ekene gị. Asị na Ifesinachi bụ ọpụlishi, anyị bụ ọkasị akasị, anyị enweghị oyirimaka. Ifesinachi bụ ndị eji ama atụ. Ịbata n'Egbuoma banyị na Ifesinachi na anyị enweghị oyiri chacha, na anyị bụ pụrụ iche. Ife anyị na-eme kalịla akali, anyị na-agbapụ mmiri n'obodo, anyị na-etinyere obodo ọkụnụ, mmepe ka anyị jiri batazie nnu. Ifesinachi n'udo na ọganiru, udo na ọganiru na ya ka anyị ji ebi, ya ka anyị ji wekalisi udo na ọganiru. Ifesinachi ji ebi, Ifesinachi Ifesinachi udo na ọganiru na ya ka anyị ji aga. Ifesinachi udo na ọganiru na ya ka anyị ji aga. Ifesinachi Ifesinachi udo na ọganiru na ya ka anyị ji aga. Ifesinachi udo na ọganiru na ya ka anyị ji aga. Ezi maka Sir Ugochukwu Egesionu Ugogbuzuo 1 of Egbuoma, Ugogbuzuo Ochake, Chairman Subcommittee on Finance and Fundraising, Ifesinachi A grade, Managing Director Magic Support Nigeria Limited, onye ma bilikwane n'ụwa gị obere agụ n'Ọstra nwa Egbuoma ekene gị. Chief Engineer George onye aka bịa kene Ezi Ifechi wetalụ 1 of Egbuoma, CEO St. George's International Service Limited, United Kingdom, oke nwa mụrụ n'obi, member Ifesinachi age grade, the medical equipment pioneer worldwide, CEO Jollis International Limited, CEO George and George's Medicine Limited,
Germany na Accra, Ghana. CEO St. George's International Service Limited na United Kingdom. Oke nwa mụrụ n'Obi. Ezi maka Nneoma Ogbuehi Anthony Uchenna Aladi, onye mere eme the second Chairman CEO Ezuma Foundation and Modern Timber Processing Plant n'Egbuoma na America ka ị na-eme mma. Secretary Ifesinachi Age Grade Inauguration Planning Committee. Member Ifesinachi Age Grade USA Organizing Committee. Onge nwa abụọ mesịrị ife dịli ya maka asị na nwata amala ife dịli ya ọ gbasie mbọ ike. Ịmala ife dịli gị ya ka iji wee gbasie mbọ ike wee mesị ife dịli gị n'elu ụwa. Presidency Chika Ogbuehi, the king of supplier of all kinds of foodstuff na South Africa. Member Ifesinachi Age Grade n'Egbuoma. Ezi maka Chukwuemeka Ohaya, Amy World Best Collection, Odogwu Senator Ojiakwemogo na Rivers State. Ezi oyi mbilikwa. Member Ifesinachi Rivers State. Iso na ndị Ifesinachi ji wee bili. Asị na ife ọbụla na-emene n'ụwa ma nwaanyị adịrị ya mara onwere isi. Ka anyị jebe London, Lolo Chinemere Eze Chukwuka Nwabude, Lady Rose nwanyị ọma, agbala galasie nwanyị ime obi dị ya, nwa agbanye ibe Wokreku ka na-egbu n'amụwa n'ofu gburugwu ala n'Egbuoma na London ka ị na-eme mma. Member Ifesinachi na London. Ezi maka Mr. Justin Onwasho, Egbuodike n'ọgụ ụlọ n'Ogwezi Achọbadike. Kedu maka Injinia Henry Okeke, Eze onye oru 1 of Egbuoma. Kedu maka Nze Kingsley Obielusi, Igbo Onye Mba 1 of Egbuoma, Obi Kparago, onye nze bilikwa. Kedu maka Mr. Livinus Obiemeka Ibanusi, Secretary General Ifesinachi Age Grade n'Egbuoma. Akunetigbuokwu 1 of Egbuoma. Anayo Nduka Biakene, Eze amụrụ na mma 1 of Egbuoma. Member Ifesinachi Inauguration Planning Committee. Ezi oyibilikwa. Kedu maka Salesin ndị a na-ekwute agbara nze nne ochie ebilikwa. Kedu maka Ben Nwamanna, Treasurer Ifesinachi, Josephine Amuka, Financial Secretary Ifesinachi Age Grade n'Egbuoma. Sunday Kali
Fidelis bịa kene Egbuogo onye ụda na-aba memba Ifesinachi planning committee eziwanye nke m Mr. Chukwudi Godday Onyangosi Eze Leche 1 nwanne dị mma Patron Oguta LGA meeting na Gabon. Kedu maka Chief Emeka Igboji Ochiri Ozuo 1 of Egbuoma Ochiri Ozuo gburugburu Injinia Dikin Ejike nwụrụ m Odogwu nwere obi sale sale onye ọcha bịara ụwa n'oji nne ochie anyị ekele gị o memba Ifesinachi age grade New Jersey, America Dr. Henry Uzokwe Ike Egbuoma 1 na London ka ị na-eme mmanụ double lawyer both Nigeria and UK doctor and expert in consumer protection law member Ifesinachi na UK onye ọma n'isobilio kedu maka Chief Vitus Ikejiofo Oshikọta ụmụnne 1 of Umudijobrame member Ifesinachi age grade Egbuoma Chief Oliver Nozie Ofumbaji a na-eme ofu lotu na South onye ọma n'isobili Eze Elisiakụ Eze Afako Ego member Ifesinachi age grade na South Africa kedu maka Injinia Fidelis Asinobi Igwe ndị Igbo na Cameroon Igwe Mbanabụ na South Africa CEO Niger Camp Mechanical Engineering Shop na South Africa aka na-alụ moto dị mma member Ifesinachi age grade na South Africa Pastor Okechukwu David Mbanefo Chairman Egbuoma Progressive Union Home Branch General Overseer Dominion of Peace and Priest Assembly Kedin Egbuoma onye amụma ndị Ifesinachi obere agụ n'ọstra nwa Egbuoma ekele kedu maka High Chief Remigius Iwudibia Okwuruọra 1 of Egbuoma onye nke anyị the omitable member Ifesinachi Titus Ihezuo member Ifesinachi Elias Tainis Obili ezi nwa gbara ndị odide ezi nwa gbara ndị Egbuoma niile Titus nwoke dị mma member Ifesinachi the solid member Ifesinachi age grade na Egbuoma kedu maka Bright Mmụọkpụ Bright Nwochọmma ezi nwanne n'isobilio nwoke mmalụ mma ka nwanyị member Ifesinachi age grade na Egbuoma
ezi maka Mrs. Edwina Ezeleke lọlọ belago ezi nwanyị dị ụkọ osodi agọ mgbọ ezi nwanyị nwere obiọma osodi eme ezi lọlọmo memba Ifesinachi 8th grade ezi maka Mrs. Nkechi Nwabikwu the Iron Lady nwanyị gbasiri ike ezi nwanyị bili o iso na memba Ifesinachi 8th grade n'Egbuoma. Kedu maka Romanus Onyebuchi memba Ifesinachi azi kedu ebisi obili wori iwe nwa mama na Amerika ka ị na-eme mma iso na ndị Ifesinachi ji bili ezi nwanne nke m na Amerika ka ị na-eme mmanụ memba Ifesinachi. Emeka Nwakụ na Sobia oso di Ifesinachi Emeka Nwudalu ukwu ose na ndị Ifesinachi ji bili ezi maka Chasi Chukwu kochi Biakene kochi ndị footballers kochi mali fọ na-eme kochi n'iso bili iso na ndị Ifesinachi ji bili ezi maka mụ na onwe m Cletus Ezeneche obere agụ Nostra nwa Egbuoma alụsi nwa egwu na Egbuoma Ekwenche nwa Ezeneche maka na abịa n'Ifesinachi eso na ndị Ifesinachi jide bibe abịa n'Ifesinachi na mmadụ kazi arụọ onye ma akpọghị afa ya biko ewe n'iwe onye na-anụrụ afa ya biko ewe n'iwe maka gịnị mmadụ kazi arụọ Ifesinachi na anyị ka arụ na anyị bụ kasị akasị mmadụ ka Ifesinachi ji kalịsie Ifesinachi udo na ọganiru na ya ka anyị ji ebi Ifesinachi Ifesinachi udo na ọganiru na ya ka anyị ji aga Ifesinachi egredi n'Egbuoma udo na ọganiru ka anyị ji aga Ifesinachi ife anyị na-eme n'Osinachi anyị na-agbapụ mmiri anyị na-etinye n'obodo ọkụ Ifesinachi